right, you know where it is coming from. Yes. Hello? Dibia biko abịara m na chemist gị. Oyi mege m abịa na chemist gị. Enwere oge m bịara nga ahụkwanụ m gị so na-ahụ nwa nga gị. Esegani na-enweghị nwa nga. Mgbe m batara nga onye kpọsara nga asị m na ọ marala ihe erega m, ọ ṅụgakwanụ kọpụ wine. Ma bịa asị ka ọ ṅụgakwanụ red wine na n'isi ọtụtụ ke. Ya sị m na ihe ọṅụṅụ ya na ọgwụ ụkwara. Masị lekwa otu esi agba ego ọgwụ ụkwara ma ahụ nnọọ 15 bottles ọgwụ ụkwara nnọọ nwa aka ya na-aṅụrụ nwa ihe. Makwa na nwe otu ahụ uche emego m ya sị yes na ọhụla ya na ọ nwere ọgwụ ndị ọ ga-enye m na-enye m ọgwụ ndị a na ihe niile nọ m n'ahụ na ya na m ga-ahụ otu ahụ ga-adị m na dibịa ahụkwana m otu ahụ dị m. Nwatakịrị wụrụ ọgwụ maka yelo maka ebulu maka blak maka white chịkọta ihe niile chịga na m lowe masị enye akwụna elekwanụ ọgwụ ka ekwana ihe ọgwụkwana ọgwụ a na-enye nwaanyị chọghị ite ime elekwanụ ka o were enye nwoke. Ya sị m mba na ọgwụ ya na ọ ma anya ọgwụ ghọta na ọgwụ onye ọgwụ n'onwe ya chere dibịa esi gịnị na-ekweghị ya na akpọtara ya from ebe na chere ị na-achịkọrọ m na nwaanyị na m ọgwụ a na-ere anwụrụ na Aba. Ara ka ịgwọghị ya chere gị iji ọtụtụ ya na-eklin ọfịs gị ma mara na onye dibịa nwa egbukwele m unu bekwa nga aba kpọrọ m bikọs ebe nnọta ọbụla m chi nga afọ ọ na-ake na nwaanyị kere m ọgwụ emarịbe m ahụ nwa ọnwa bilite chi nga afọ maka ịma ya ga m aga n'ụlọ iji aga m eme nna ihe so ịkpatara nwa onye ara lọsa ya na kanta nga asị anyị nwe onye ọwụrụ ọgwụ na ọgwụ gị si ndị elekọta ga-eti wụrụ onye gwụghara ije ya emega testin ọgwụ nwatakịrị nyere m jago ndị nyere onye isi ala Buhari ọkara akawa London aghọtakọ m ụdịrị ihe ahụ na na-ewele iwe ihe awụrụ ihe iwe ewega m iwe ọnwụ ka nwụga a na-ekwu ole m nna ma ndị nyeta nke m elocha ihe elo ya sị na ọ ga-agba m n'otele ihe ọ kpụra m ike agba m ntụnụ nne lekọrọdịrị ihe wu ihe biko nne ya dibịa lekọrọdị isi ime m ihe ịkpara nne onye ara kpata nga nwanna nwaanyị si na ọma anya ọgwa m ọwa anya nwụrụ ka o ji ime m ihe ke bịa wee chiga m ọchị ị gara ahụ